You be mumu, you call other people mumu. They never show you say na apụgoro oche a na ihe ji bịa karịrị oche Jesu eziokwu biko ihe ji bịa bụ maka nwa m nwoke a efugo na obodo esie n'ike na asị nke nwa m abịa mụwa ọrụ achọ nke ome ya ahụ biko maka ndị a na-atụ ọrụ karịrị ha na-egbu mmadụ ka hapụ igbukwu nwa eje tụọ ọrụ ezi ka m gbọtị ya ka ọ bịa mụọ ọrụ n'aka gị maka anụgo m ka ọrụ gị si adị ndị mmadụ agwacha na mmadụ mara m atụ ebe a nsị ka m wee bịa nwa m nwoke dị ya o nwa nwa ma onye ọrụ emewe ọ meka na ọ ya emenwe ya atụsị okay mgbe enwe m idea yes 100,000 okay okay and I had any people of that is stubborn. Very important is good. I actually is good. People can call you go for now. I tell them what is good. Okay. Yeah, man, when I want to call it was stubborn. Come on, they will see your mother. Ma ko westa bona baze yahu o bu ko bo mama mina munyem wole je toaro so ka ni boda kine lolo nyanya onna so be na nke ego nkuso gba abdro me wetere ge ego next 3 days na abịam oh it's okay da ba kwa anya o mba ga ebido ọrụ ozugbo ama m na debia mpa bia dị na nka biko nwa ka tinye aka ọjọọ na amụwapụ nga anya ifuje si n'obe na-eje ngrom malụkwa anya ebe a it's okay now asị onye bịara ịmụ ọrụ ọkụ ọrụ ibe izi ihe ebidogodo mmadụ weta ọrụ iburu ụzọ meshọ ya ọ emechata ya mọlụ saizi ya iwe depụta ya n'akwụkwọ maka eti ka iburu ya n'isi ya echefu edepụta ya n'akwụkwọ de na-emere m kọtịn ị na-akọ ọtụtụ ya time goes on ya amụtazi ka esi akwa jide nka ya na nka onwe nke mma atụ ike ka ịkọ ọtụ you be mumu, you call other people mumu. So now you see na I'm putting can go see and does. We're not over me. Hello? Jesu. Yes, good morning, sir. No more. No piweka. Okay. When I'm mad, I get to overlook and mother with you. Another. Thank you, sir. So now, onwe webi le mere ma ọ bata na opiwe kaketa. So gbadokwa ya na aka otu ọfụma dị ka nsi gwa gị ịghọta. Emekwana mistake. Na use te kwụsị. Na apụta before ị na-emezicha mma apụta ịghọta. Ka nje mmalụ bute di webi. Gbadokwa ya na elekwele m ebe a, ekwukwana ka ndị mmadụ bata ebe a. Na work for the all one. Ola kwe na ojo ti ba izo. What the oga go no ya? Mba ona ya. Na nga m dakọrọ ga na no ya ta. Nje no ngoro nyeru ni ya. Mmemme ya. Na iri so ni yememu ya. Mmemme ya. Dira ko ba pambu. Na kwa kwa na abase. Ha ye meeting. Mo ga ya se meeting no ogam. Onya ogam muzili olu se. O ko ya su duro. Muzili olu. Kwa nda ba ya muzili agwa. Nda ba ya muzili agwa na agwa eji do je meeting. So atọ nke kwara m trouser. Trouser ịma na oga na agwa kwacha ku fit eme fit. O ya kwara m trouser dị ka ndị. Nje meeting a na-eje ama na nwoke bata na. Eke agwa ya kwasikwa no ye ga maka na meeting a atụkwa nke ọ bụrụ nke bank echi because I'm ready to meeting. Nke bi ya kwanye
Ya mgbede mma kwacha na Mgbede keta. Ah, kwe. Oje wa kwa. The earlier we realize this, the earlier every one of you realizes, the better it will be for us. Okay, Nigeria is not one. Sem solto. Ah, Marquese em Mexico. Ah. God have mercy upon us. Oi. Ne pego. Agora aqui, né? Ok. Nada, ali nem me aqui curo. Me aqui curo de aí. Ya na Madrid. Igbo ni na meeting anyị adị anyị ọ na-abịa jewe eje akwa ọfụ wee debe meeting bịa dị anyị ọ bụ agwakwa m dị ihe akwa m bụ nke a ịdị chọọ na akwa m dị ihe ịkpasị gị ha awo ahụ bịa nwoke oge ndị ya Agwa dị ya. Nene kwa ikwara m dịka Buhari bịara Imo steeti. Akwa ka nse ikwa wee kwara m akwa ndị kere Buhari bịara Imo steeti. Enwunu m nwaala ama akwa n'iyi. Eche m isi na akwa na aba n'oge a na nwoke a na-ebe a mụrụ ọrụ na nke unu. Nna enye m ego m. Ị ga-enye m ego m. Ịla ama akwa n'iyi. Ọga ka m gọrọ na-ịpụta gị ebe a. Onye a sị unu mụrụ ọrụ n'aka ya na-aba ọ sị nọ n'aka ya ka unu mụrụ ọrụ na-aba wee bịa nwetara ya akwa onye a mee ihe ọ kwara m ka akwa Buhari ji bịa Imo steeti wee kwara m akwa ofu ụkwụ akarịa ofu ụkwụ ha ga-akpọ nke a sketi ụmụ nwaanyị ifere o nwere ọnụ ọ gịnịkwa ọ gịnị negori ọkwara m ọ ga-enye m ego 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 m unu ga-enye m ego m unu ga-enye m ego m unu ga-enye m ego m